wepụta afa nke tata na-agala nke nwaanyị na-agakwala nke nwoke ijechi ka mma. Ịghọtago, nwoke nwere ike izi ya, nwaanyị nwere ike izi ya, ọ unisex. Ijechi ka mma bana-achọ ịkọwa otu bana Chineke si wee nọlụ. Ịghọtago, na matụkwasị Chineke obi, onye tụkwasị Chineke obi anaghị eluzu. Ịghọtago, otegova chebelu nwa nwaanyị nwa nwoke wee bịazie ụwa wee bụọ nyaba afa. Ezigbo afa ka ọ bụ, ezigbo afa gha na-edu den nke nwoke ma nke nwaanyị kwa, like I said, mana abụọ the same, bụ chikasie m obi. Ọkwa ofu ibe a. Ịghọtago, nwa na-agụbaba na-ayọ Chineke, tụkwasị Chineke obi, ejere any other place kaba jee yọọ nwa. Ịghọtago, Chukwu okike abịa maka ba ji eje ba wee nwee nọ ndidi, maka na onye na-eso Chineke na-enwe ndidi. Ba wee nwee ndidi, Chineke wee nyebe nwa, ọdata nwa kaba na-akọwa na Chineke ji wee kasịba obi n'ibe niile ba ga through na all their pain. Ịghọtago, so na ezigbo afa ka